obi bụ anyị sọ aṅụrị maka ị ka na-esonyela anyị na mmemme oge nnọkọ ụmụaka bụ nke na-abịara unu site n'ụlọ ọrụ mgbasa ozi bụ ọkaibe Radio Sapiensia 95.3 FM Onitsha, mmasị gị olu gị. Aha m bụ Uju Nwankwọ, Uju juru eju. Ihe mbụ anyị ga-akụzi taa n'asụsụ Igbo bụ ọnụọgụgụ Igbo. Anyị kwuo ya na olu Bekee, anyị agbarie ya tụgharịa ya n'asụsụ Igbo. Nke mbụ bụ 1. Ihe 1 bụ n'asụsụ Igbo bụ otu. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 iteghete maọbụ itoolu. Iteghete maọbụ gịnị? Itoolu. 10 iri. Ị na-anya efu na ya erugo na 10 nke bụ iri. Anyị ga-agbagozi kịta gaa na 11. Iri na otu. Dịka ndị ka na-amụ asụsụ Igbo, ị ga-afụ na ihe anyị adịzi etinye kịta bụ ịgụọ 11, ịpịa ka esi ede 11, ede ya 1 so na ihe ọ ga-abụ bụ iri na otu. Ịbịa na 12, ede ya 1 na 2. Ihe ede bụ iri, itinye na njikọ tinye abụọ, ọ bụrụ iri na abụọ. Ide iri, itinye na dee abụọ, ọ bụrụ gịnị? Iri na abụọ. Otu a ka ọ dịkwa na 13, iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asaa. 18 iri na asatọ. 19 iri na iteghete maọbụ iri na itoolu. Iri na iteghete maọbụ iri na itoolu. Anyị ga-agazi na 20, ọ bụrụ gịnị? Iri abụọ. Egwu adagharịgo, anyị erugo 20. N'ihi ya adịzi etinyezi bụ 21, iri abụọ. Ịgbakwunye na otu. Gịnị? Iri abụọ na otu. 20 bụ iri abụọ maka ndị na-esonyere anyị. 20 bụ iri abụọ. 20 bụ iri abụọ. Itinye 1 ọ bụrụ iri abụọ na otu. Itinye 1 ọ bụrụ gịnị? Iri abụọ na otu. Itinye ya 2 ọ bụrụ gịnị? 22, iri abụọ na abụọ. 22 iri abụọ na abụọ. 23 iri abụọ na atọ. Iri abụọ na atọ. 24 iri abụọ na anọ. 25 iri abụọ na ise. 26 iri abụọ na isii. 27 iri abụọ na asaa. 28 iri abụọ na asatọ. 29 iri abụọ na iteghete maọbụ itoolu. 30 iri atọ. Ifu na egwu agbanwegokwa ebe a, na ya apụgo na abụọ kịta baa na atọ. 30 iri atọ. Otu isi mee na 20 iri abụọ. 21 iri abụọ na otu. Otu a ka ọ dịkwa na 30 iri atọ. Ihe ị ga-eme bụ iwere 1 itinye na 30, ọ bụrụ 31. Kama iyi ekwu iri abụọ na otu, ihe agbanwezi ya ọ bụrụ iri atọ na otu. Ị ga-agbanwezi ya ọ bụrụ gịnị? Iri atọ na otu. 31 iri atọ na otu. 32 iri atọ na abụọ. 33 iri atọ na atọ. 34 iri atọ na anọ. 35 iri atọ na ise. 36 iri atọ na isii. 37 iri atọ na asaa. 38 iri atọ na asatọ. 39 iri atọ na iteghete maọbụ itoolu. Egwu gbanwekwa kịta ma abaa na gịnị? 40. egwu agbanwee ma abaa na gịnị
40 abụrụ 40 maka na ihe bụ 40 bụ 4 na 0. Na mmalite 4 bụ gịnị? 4. Otu ọ bụ 40 ọ bụrụ gịnị? 40. Ịgbakwunye ya 1 41 ọ bụrụ gịnị? 41. Ọma mbụzi 31 maka na ya esigo na 3 pụọ baa na 4, so ọ bụrụ gịnị? 41. 41 41, 42 42, 43 43, 44 44, 45 45, 46 46, 47 48 49, 49 maọbụ 9. Egwu echenjikwa ọzọ, egwu agbanwe bụrụzie gịnị? 50. Ka ihe 50 ahụ ya bụ ndị na-ege anyị ntị, ndị ezi ndu n'ọdịnihu. 50 kwesịrị ịbụ gịnị? Maka na ọ bụrụgo 5. 5 bụ gịnị? 5. 5 bụ gịnị? 5. And 50 bụ 5 na 0. So na ihe ọ ya abụzi bụ 50. Ya ya abụzi bụ gịnị? 50. Otu a ka ị esi wee na-agụ ya. Olukwa na 60 maka na 6 abụrụ gị 6, ọ bụrụ 60. Ọ bụrụ gịnị? 60. Otu a ka o esikwa gụrụ ya wee ruo na 70 maka na 70 bụ 7 na 0. 7 bụ gịnị? 7. Ihe ọ ya bụzi bụ gịnị? 70. Gịnị? 7. Ị bịa na 80 maka na 80 bụ 8 na 0 and 8 bụ gịnị? 8. Ihe ọ ya bụzi bụ gịnị? 80. Ihe a ga-abụzi bụ gịnị? 80. Isi otu a wee ruo na 90. 90 bụ gịnị? 9. Ihe ọ ga-abụ bụ gịnị? 9 maọbụ 9. Ihe ya bụ 90 maọbụ 90. Ịgụgidozie wee ruo na 100 ọ bụrụ 100. Ọ bụrụ gịnị? 100. Ndị ezi ndu n'ọdịnihu, eji m n'aka na ọnụọgụgụ a anyị kụziri ugbu a na ịmụtara ya na unu mụtara ya. Ndị nne na nna nyere anyị aka wee na-akụziri ụmụntakịrị. Tupu anyị aga n'ihu na ihe ọzọ anyị ga-akụzi taa, ka anyị yọrụtụnụ nwa obere nkwa ebe a. Aha m bụ Uju Nwankwọ, Uju juru eju, apụkwana.